Makanogo property na moto ole property. And this Jay-Z, he go to for property, even had your name again. Oh, you boy are showing you what is that you doing with all this bush? I'll tell him my name. The best thing you can do for your children is to give them quality education. Omasi to vejira kabasobo wefa. Ofodu pipi ndo garanya na ahia today. Bohanyu ukwu jealousy. Onu no ye nwoke change the motor no mmiri ano ya fia. Bibi yaria. Kelifo bi na ma program na nwanne gi na eme ofuma no yi nwoke na ngba afia bala afia. Ngba afia yi nwoke ba afia so ni enwe ba mmiri ofu bosi nke gi ya ba kwa afia. Na ndị Igbo tụrụ inu si ụkwa mịarụ nwunye di m. Asịrị bụrụ ego na ogbenye a na-adị n'ala Igbo. Ekwutọsị na nwoke ibe gị n'ihi na-achọ favor jee chọọ ife ya arụ ọgaranya ada akụ asịrị. Big man n'ọnwụ na irutere n'ọfịs o were reception na-atụzi wọtụ na-azụ draft hapụ ya na mgbafịa gwụrụ agwụ na warehouse aka gwụrụ o nwezi ihe ọ na-arụ anyị n'isiri ya emela. Mgbe na-ekelekwa ndị ji nwunye mmadụ eje sọsọ ife ọ na